Nnewi is the second largest city in Anambra State in southeastern Nigeria. Nnewi as a metropolitan city encompasses two local government areas, Nnewi North and Nnewi South. Nnewi North is commonly referred to as Nnewi Central, and it comprises of 4 autonomous quarters: Otolo, Uragu, Umudim, and Nnewi. Nnewi North also includes Ichi, an autonomous neighboring town. The first indigenous car manufacturing plant in Nigeria is located in the city, while the first wholly made in Nigeria motorcycle, the Naseni M1, was manufactured in Nnewi. Once every year, Nnewi people come together to celebrate Iwalu festival. Mutonya na Okafor na 123 years. Okafor Mutonya na Okoye. Okoye wa na 98 years. Nwa nwanne Okoye Mutonya na Okoye. Okoye onye a eba ọ nọ 68 years. I went for it na agbada. We mụrụ oke. Eziokwu adọrọsị. Anya na-ekwu a n'otu ọ na-eru eru. Onye ọkụ ọbịa. Ife ahụle ka anyị na-enwe. Ọ bụrụ ike iri n'uju wee bụrụ egwu m ọrụ ndị egwu wee bịa. Ife na anyị ga-abịa. Ọ bụrụ ka a ga-anọla egwu. Ụbọchị ọrụ anyị ejebego ọrụ. The Isiana Nnewi performs rituals to open the ceremony that exhibits the presence of Igbo tradition with lots of masquerades on display. This yearly event is usually colorful, filled with dignitaries and personnel from all around Nigeria and beyond. Anyị na-eme tata, anyị na-awala na Nnewi ji. Anyị na-awala na Nnewi ji, anyị na-eme iri ji na wee mechaa richa mmụọ ndị ọzọ wee riwe. So nya ka eme tata.
na mmeri sana haji efi anụ na wala bata anyị na sọ na mmanụ so ọnụnọ nọ ebe ahụ na ife omenala na-atọ m ụtọ wee chọọ ka ndị emeso ya n'omume ebe onye agbata na ya kịta abatara ya mmụọ tọzie ụtọ na-akpọta mmadụ na-akpọta ikwu na-akpọta ibe m wee so na ndị kwụ ya n'azụ si anya jide ka o ji Sana. Tuku zile uwanzo. He created the man his own image. Ana wisi. Ana gabu walado weke mpate. Awa ana gaja kakene. Esadu. I'm very grateful and I'm very happy to be here. I am Right on the way, put the body cover, when the young guy what they are doing is for God, and I mean, everywhere, around the world. It's a happy day, and I mean for everybody. We pray long life. Nnewi na-eri ji. Nnewi iri ji iwu omenala. Omenala ka ọwụ. Ọwụ na ụmụ nwoke na-eme ebele. Ụna anụ ụkọ nna achọ na-eme dike na ya na-awụ dike. Mana ụjọ na ya na-awụ ụjọ. Ọwụ na onye nke abatara kịta. Ụlọ ụkpara kịta. A na-akpọ Obiajulu Udoye. Ọ dike ka ọwụ. Ibe meta ebubo ụzọ eme na Nnewi. Nke a na onwe ejike onye a ka ọ emedebe.
ji kịta ọ bụrụ na ọ na-akụzi n'izu n'ọnwa dịka Nnewi si agụ ya ụmụ mmụọ niile bido ribe ji ụmụ nwa ahụ rite ji Nnewi eme afịa ọrụ imezi ka Nnewi niile rie ji. This coverage is powered by House of SEWA Entertainment, Sewaent TV, promoting African art and culture. To watch more of our videos, visit our website on www.houseofsewaentertainment or our YouTube page, House of SEWA ENT TV. Thank you.